Shout hallelujah. Hallelujah. Onye nke a na-ekwu okwu, ọ na-ene m. This nwoke ọcha dị ka anyị ya dị 4:30. Nchekwa na ọmụ ka ọ na-ene na amakwa na ebe ọzọ ka ọ nya n'ezi anya ọbụna 4:30. Nsị mba. Hey, atọkwanụ m ebe a biko. Echekwa nnọọ m ka that guy na-ene. Nsị onye nke a na-ene m anya side ebe a osokwu ya n'ezi anya ọbụna 4:30. Nsị odimejekwanyela onwe gị maka ana m ekwu okwute na-asọ onye a na-ene anya side a. Nsị a m jee side ya, sị onye nke a na-enezi anya ọ bụrụ 4:30. Praise the Lord. May God bless you in Jesus' name. O nwekwa ihe m fụrụ ebe a ma nkwu ọkwa ka m si ekwu ibe ọbụla m fụrụ ebe a, ana m ekwukwu agbụwa. Biko ka m ṅụọ ọnụ mmanya ka alụ njiwe oyi. Praise the Lord. Ọ bụkwa na nna akpara unu ike mmeficha mmanụ kata ya ịghọtago. Praise the Lord. Hallelujah. Abụkwa m ndị pastor packaging. Amen. Chu m fụba m ụfụ ngwa ụnụ na ọfụbago m ọfụ eyipụ m ya ebe a. Ọ bụrụ kootu m yi n'alụ ọfụba, ọ bụkwa konkosa m eyipụ m ya gwa ụnụ na akwa na anyịkwa m alụ n'aha Jizọs. Amen. Ka m ghara ịda n'ọta one day. Ịma package na wee ka ọ dị ghọtago ebe ya bụ imekarịa jetụ one day ịnụ ja ịnụ gbadagbadagba onwe nwana nke na-eme mpịa mmiri ṅụọ ma aṅụjuo m ya.